Ogendi Igbo Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ Ogendi Igbo Igbo zukọtaranụ Ugwumba paniela. Igbo ndị ọma njem ọnụ ekele m unu. Ndị onye ọma ihe ndị Igbo na-amasịrị ekelekwazia ngị. Ndị onye na-ekiri ihe onyonyo anyị na Ugwumba telivishọn ekelekwazia ngị ọzọ. Asị m ekele gara unu ezi ndị be anyị ese na-ekele ewu ugwu na ọ naghị eju afọ mana amaghị mụ ma ọ nkelewezie ma onwe ka m mesi ekele etu unu tata o wee ju n'afọ mana ihe mma hụ na ekele ga na-agarịrị gị bụ onye ọma na-ekiri anyị n'ihe onyonyo anyị na-abịa site na Ugwumba telivishọn. Onye nọ na n'ụlọ ya bụ Mark nọ nso. O nwere ihe kpatara ji wee bịa mmemme a tata. Ihe kpatara ji bịa wụ na omenala ndị Igbo na-anazikwa n'ala. O nwere ihe mere nri ụbọchị nwanụ anyị jere mmemme. Ihe nke agbara m akpata oyi. Ịma ihe kpatara ji gbara m akpata oyi wụ na ndị Igbo ndị nlele anya na ha ga-ekpochiri kwụrụ chimchim si mba n'ihe agaghị eme ndị bịa na-asụsụ bekee asịsị it doesn't matter. Mana matasikwa ọ mata ebe anyị jere mmemme agbamakwụkwọ ndị nke nwaanyị na ndị mụrụ nke nwaanyị amụrụ ha n'ala ndị ofe mmanụ, ndị nke ụmụ nwoke nke nwoke nne ya ọ dị ka nọ n'ala Igbo were mmụọ ya mana ihe niile ọ na-eme ewu na ala ndị ofe mmanụ wee bidozie wee sị na ụrụ ndị mgba ji eji awa ọjị. Onye na-ekwu maka mmemme na-ekwado mmemme wu MC wee bịa ka esi wee depụta ihe mmemme dịgasị n'akwa wee pụtasị na ebidokwa na ihe mmemme mana chairman sị kekwana nyegodo m akwa ha o wee lecha akwa fụọ ebe edere iwepụta ọjị maọbụ iweta ọjị maọbụ iwe ọjị. O wee sị mba n'omenala ndị Igbo na-eme gị na-awa ọjị ọrụ ya ndị be anyị ama m na ịma ihe a na-ekwu na ọrụ ezie a na-awaba ọjị na omenala ndị Igbo na mmemme ndị Igbo ọrụ ya ka nwoke ma ji wee sizi weta onye nke m si wee sị mbakwa biko ọkwa ihe dị n'akwa ka ọ ya eso ihe ekwe dị n'akwa ihe a na-emekọ na-eme ihe dị n'akwa ka ọ ya eso ihe a na-nọrọ ebe ọ nọ na-asọ m n'obi sị onye a marụkwa na mmemme ndị Igbo ọ mara omenala ndị Igbo na-agwala ọjị tupu ebido ihe ọla a na-eme. O nwere ajụjụ m chọrọ ịjụ gị ajụjụ ndị ahụ m chọrọ ịjụ gị bụ na gịnị mere ihe kpatara na a na-awa ọjị ma bịa na mmemme. Opurubios Igwe Ejenga. Amụ Dominic Chukwuemeka Ekog amụ Nwankwere Opiegbe Imeyi. Tupu m tinye ọnụ na nke jụrụ m ka m tinyegodo na ihe nna m ukwu kwuru banyere ịgọ ọjị na ịwa ọjị, ime ọjị na ịgọ ọjị. Ime o kwuturu ihe banyere ịgọ ọjị na ịwa ọjị. Enwelulu ndị Igbo na-atụ na nza gara mbari ntari imo ma enye ha mkpọrọ ọjị. Ọ garacha bata na ajọ na-erikwere ọ sị na eriri ihe mana ataghị ọjị. Na eriri ihe niile na eriri ehi rie ntari imo rie godo ngwo mana anya mee gịnị anyị ataghị ọjị. Iji gwa gị na uru ọjị ba n'ala Igbo si nwere ike iji ihe ọla kwa ọbịa mana ọjị adịghị ya. Mana ebe i kwere iji ime ọjị ebe onye kpọghara ọjị ebe ahụ ọjị na-anọghị ọ bụghị ụzọ ọjị. nke atọzi amụ aka iche ọ sị na mmadụ nwere ike ịkwọ ọbịa mana ọ bụrụ iwe ọjị na n'aka na-akọ biko. So eji m ya na-akwado nna m ukwu na ihe ejiri ya. So omenala Igbo anyị si na-apụta asụlọ ndị Awụsa na-akọ ọjị, ndị Igbo na-ata ya, ndị Igbo na-ewere eme omenala. So ọjị nwere nnukwu ihe ọ na-egbochi n'ala Igbo, enwere ihe eji mara n'ala Igbo. So ịkwụ ọbịa dị iche n'ime ọjị. Dodere gị dịka ọ na-ese adịba na ụfọdụ ndị mmadụ na-abịa ha sị gị ha chikwekwala ihe ọjọọ na ya agaghị agụ ọjị na ịgụ ọjị wụ ihe ndị arụsị. Nwee ụzọ ọzọ mmadụ ga-eji eme
kedu ihe bụ ịgọ ọjị n'onwe ya? Nwanne m udo dịrị ugbu a ka ị bịara na ihe na-ajụ maka ijele ọnụ na wee bata na ihe na-ajụ ndị ụka. Ọkwanye ahụ ndị ụka na-eme na ha na-ekpe ụka na-ama ihe ụka wụ na-emebi omenala na-emebikwa ụka n'onwe ya. Kwuna aghọta m na-ekwu maka onye na-agụsị ya na-aga ụka mara ọma ihe ụka wụ mekwana otu ụka si bido. Ọ ikwu okwu ịgọ ọjị ha were aka ele n'aka ha nọ ha ikwu okwu ime gịnị ikpe ekpere ọjị ha sị na ha nọ ya. Mana ihe na-awa ofu ihe ha ofu mmiri mmiri nọ n'ite na-asụ. Ịgọ ọjị n'ala Igbo wee ụkpụrụ ọdịnala anaghị agbata ya n'ọsọ anaghị akatakwana ya n'ụka. Akụ m onye ụka mee pastọ mana ihe m na-agwa nwụ na ịgọ ọjị na omenala Igbo anaghị akata ya n'ụka anaghị agbatakwana ya n'ọsọ n'ihi na nwoke si na be nne na nna ekele na ọ gara gị ịlụ nwaanyị na mba ọzọ ọ ga-ejiriri ọjị Igbo. Chief Ezimawashi mgbe m na-achọ ịlụ nwaanyị 1998 m chere ịga Ogidi bụ ndị ọgọ m ga-ịlụ nwaanyị mena nna m si m kwere pụta ụlọ ọtụ nwa m nwoke na ọwụwụ na mgba ọ na-adị ka ọ dị ya na ya ga-alụrụ m nwaanyị na otu m si eme gịnị fee ya dịka nwa si efe nna. Mana ugbu a na ara alụle ewu mana e nwere 100 naira ịma 100 naira mgbe ahụ ọ bụ ego nọ ya n'akpa. Mmiri chere ka a banye ime ahịa ụlọ ga-gote ọjị na ọwa ọjị ka eji alụ nwaanyị. Nwanne ya bere ime ahịa ga-gote ọjị o ji aga ịlụ nwaanyị ọ na ya lụrụla ya nwaanyị ọ wee chokwu iji gwa nwuru ọjị bara. So nna m na-achọ ịkọwa na ọjị ahụ o gotara na ya lụrụla m gịnị nwaanyị. So ọjị ịtụpewa ihe nọ n'ọjị n'ala Igbo o miri ime ihe dị ukwuu. So ịgọ ọjị na ikpe ekpere ọjị o si na otu onye si mee gịnị ghọta ya. Ekwu okwu ịgọ ọjị imirikite ndị Igbo na ghọta ya na o wee ekpere eji asụsụ ala Igbo mee gịnị na-ekpe. Mana itinyere ekpere mere na anya na ị ga-asụ gịnị oyibo ịma na asị na dị mma n'oyibo mana ihụrụ asụsụ Igbo kpewe ekpere asị kpọọla nna nna ha. Ị nwere ike sị nna nna ha ekekere ụwa ọhụ Chukwu nna nna ha nwere ike were Abraham and Isaac and Jacob ọhụ nna nna ha ka hụ. Mana ị na-akpọ egbe ahụ onye iberibe mee gịnị were obi etuwe na ị na-akpọ ogwugwu Arịsha Ọkịja ma ihe ndị ọzọ. Mana otu ihe nọ n'Igbo otu onye si mee gịnị ghọta nkụ nọ na mba na-eme gịnị na-eghere mbani. Mana isiokwu wo gịnị tu wishopi ọkwa mba na-achị n'olu ọ bụ ya anyịkwa na-achị ọ na-akọ ha n'owe otoro. So ihe m na-achọ ịkọwara nwanne m uwu iwe ọjị ikpe ekpere na ịgọ ọjị ọwụ fasụkọ Ugwumba. Aha m bụ Cletus Okafọ awụ afọ Imo steeti. Ọ dị mma n'ihe gbasara akụkọ anyị kọrọ ugbu a kedu ihe ị nwere ike itinye na anya bụ ihe? Ihe mere na ewo dịka otu o si wee dị asị nkịta nwaanyị zụrụ na-ata akpa mgbe a ga-emewe okwu nwaanyị asị it doesn't matter dịka otu asụsụ ya si wee dị. A na-agwa gị datị ihe gbasara ọjị iwu omenala Igbo and mgbe ọbụla a na-alụ nwaanyị ma mgbe ọbụla e nwere ọgbakọ ọjị iwu ihe izu a ga-ebu ụzọ wetagodi awa ọjị dịka otu omenala si wee dị. Ofu okenye na ebe ahụ awa ọja gụọ ụbọchị ọya wụ otu ndị Igbo anyị na-esi were eme nge akpọkụ Chineke maka ọzọ ọjị ahụ awa ya a ga-asị ogologo ndụ na-arụ siri ike kelekwe Chineke nke wetara ọjị ahụ site na onye wetara ọjị wetara ihe ọma onye na-atakpara anya ndị ga-ata ga-atara ndụ ahụ n'aka Chineke ka ọ ga-esi wee bịa maka na ihe okenye agọọla maka asị ya na-eme okenye gọọ ọjị ma okenye were ihe nye ndị mmụọ ọ dịka omerenge o wetara n'aka tinye ha. So ihe na-akọ eme ebe kwesịrị ekwesị a ga-eje mee a na-alụ ihe gbasara nwaanyị asị na a ga-awa ọjị and ihe na-akpatakwara ihe awụ ụmụaka ndị a mụrụ na ablọd ọha ghọtara na-eji emechi ihe ọbụla be a na-asị hụ dịtara mmata
it doesn't matter nke a asụsụ ilu elu ọ ndị na-eme amụọ nwa na Lagos eke na Lagos na ha nwere omenala Igbo ihe na-emewe onye chiri ke nwa abịa na Lagos ha nọdụ menge ebute mmụ ihe na-akpa n'omenala Igbo mmụ ajụjụ ebutezie mmụ ajọ ihe ha ga-emezi iwu emenge igosi na ha chọrọ ịlụ nwa alazienu ala Igbo anyị mee omenala dịka otu esi alụ nwaanyị so ihe na-achịkọwa awụ onye na-esi nye it doesn't matter onye ahụ ama omenala and isiokwu uwe na nkịta nwaanyị zụrụ na-ata akwa ọ ya ihe ngeji wee mechie ọ bụrụ ife ziri ezi maka ife ọbụla nwere usoro and na ife ọbụla kwesịrị ịdị na-aga ka o kwesịrị etu ọ kwesịrị isi wee dị mmiri na-ehu site n'ọwụ ya ịghọtago ebe ọ bụ na fajebe ife dị etu a eluo ife mere bụ na fawa ya ajọtazi ka akọwa alụfa ekwesịrị ịkọwa alụfa ebe fa na-amaghị ka fa mara maka adịghị ama mbọsị ọzọ. Afa m Jude from Anambra State. ịma na ọ bụ na mmadụ ihe ọ bụla mmadụ nwe ka ọ na-eji emere mmadụ ọjị anyị na-ajụsị kedu ihe bụ ihe na ihe ndị Igbo kwesịrị iji wee na-eme ọjị nye mmadụ. Ya o ji eme ọjị na ọ bụ na mkpụrụ ọjị adị ha ị nwere ike iyi izu aṅara nke ndị oyibo kpọrọ garden egg wee mee ọjị with groundnut. Ọ bụrụkwa na mkpụrụ osisi adị ha ị nwere ike igote mmanya ọkụ wee sọrọ onye ahụ ọjị asị onye Igbo. So before you be here gbasara only another thing. All here ndị Igbo ji eme ọjị na ọ bụ na mkpụrụ ọjị adị ha nso. Afa m bụ Christian Ugwu. Abụ m onye Enugu State from Nsukka. Mana ajụjụ anyị chọrọ ịjụ gị bụ o nwere ihe dị iche na ime ọjị nakwazi ịwa ọjị? Ekene m Chineke na mbọsị taa ebe otu o si wee dị omenala ndị Igbo oriri nne bawanye and o nwere ọtụtụ ndị mmadụ amụrụ n'ala Igbo amụrụkwa na-asụ asụsụ Igbo and ịgwakwana ha ihe ọbụla gbasara Igbo ha nwere ike ịkọwa ya ya ga-agwa gị bụ na my papa say abi Igbo mgbe site n'ike nke amara Chineke na amụ m n'ala Igbo ntokwe n'ala Igbo before ma gbagote obodo a. So ime ọjị na ịwa ọjị o nwere ife dị iche na mmadụ ebia be gị na imeri ọjị iweta ọjị idoberi ya na tebụl imegori ọjị then oruzo ga-awe awa asịsị ego wee ọjị a ga-ekpe ekpere n'enu ya before awa dị ọjị ekpe ekpere asị ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ tupu awa dị ọjị and agọzikwa onye wetara ọjị gọzikwa ndị ga-ata ya ata so that ka ọ dịba otu Chineke si wee chi ya. So ọ ihe dị iche n'ime ọjị and iwe ọjị. Okay, aha m bụ Chief Donatus Ezimoha nwa Chinemere one of Itowerri in Olu local government. Biko ka ihe dị iche na ime ọjị na iwe ọjị? Yes, dịka omenala Igbo siri dị, I'm a cabinet chief n'ala Igbo n'Ọlụ. Ime ọjị bụ onye butere ọjị emegokwana m ọjị o bute ọjị o butezie ọjị ndị ọ sụwara ọjị asị ya ọjị eze dị eze n'aka. Ọ bụrụ na o leruzie anya hụ ana edali man tọchara ihe niile nọ ebe a ọ ha ga-awa dị ọjị. Ma ọ bụrụkwa na omenala Igbo ọ bụrụ na ilu ọgọ gị nwoke bịara be gị ịbịa mee ọjị duto na ọ bụ n'ihi na ọ bụ ọgọ gị ịlụrụ nwanne ya nwaanyị nya ga-awa ọjị ahụ. So ime ọjị iwu onye butere ọjị onye ga-awa ya awa bụ ana-eda ma ọ bụ ọgọ gị nwoke ga-awazi ya awa kpee ekpere ka a na-ekpechazi ya ekpere ọwa ọjị mana imego ọjị already. Ihe ọzọ anyị na-ajụkwazi bụ o nwere ihe ọzọ mmadụ nwere ike iji wee mere mmadụ ọjị na-abụghị mkpụrụ ọjị? Mkpụrụ ọjị nwere ihe ọzọ mmadụ nwere ike iji wee mere mmadụ ọjị? Like na Lagos ya Lagos abụghị village. Mmadụ bịa omenala ndị Igbo onye bụ ị ga-eme ọjị
ka ị na-eme ọjị ị ga-enwezi mkpụrụ ọjị ị ga-ewetakwa ya ihe dị iche ada garden egg da mkpụrụ ofe ma ị nwee ma ọjị ga-ada were ya mee ọjị ị ga-enwekwana da garden egg iweta mmanya maka ndị Igbo na-asụ ga-asụrụrụ gị ife ma onye omenala ndị Igbo wee ga-asụrụrụ ife ma mmadụ bịabeghị si biko ihe a ka anyị were ya emela ọjị ewere ya mere ọjị ekpezie ekpere n'ime onye eblesi onye ọbụla aṅụ ya maazị Tete Isiwagwu wọbụ nke onye ama onye Mbise omenala Igbo wofu ebe ole na ofu ka anyị nwere n'ala Igbo epụta nwaanyị na-awa ọjị nwaanyị na-ewe ọjị so eweta ọjị ọjị egbu ọma iji kwuru m ọjị ọjị agbu akwa nwaanyị na ọhịa na amezi ndị nwoke dị nọ nga ọjị maazị amabụchi ezi atọ amazi agọzichi ọjị awa ya enyi ekie a ga-ekwe mmanya ka nga ahụ ndị oke mmanya ka were ọjị a ga-agwachi were kie nke gị but ndị nwoke dị a ga-ewe aka nga mmanya ka were ọjị anụ ya ebe mụtụ ụmụ nwaanyị nọ so mụtụ ụmụ nwaanyị naanị nọ ha weta ọjị dị ya ha ga-achọ ebe nwoke nọ that man ga-abịa were ọjị ahụ were ahụ ya wụcha ya wee kịta ọpụ hụ something like 500 naira or even any amount but nwoke ga-awale ọjị ahụ in the midst of women I think so nwoke ga-awale ọjị ahụ ya were ha ọjị ya were kie ya pụọ otu ose a na-esi emebe anyị culture na-anwụ anwụ even ndị Yoruba they keep their own culture ndị Igbo should keep their own culture because ebe onye Igbo nọ ebe ụlọ ha nọ ha enwe eze that to show that that's our culture back home anyị jikwere agagharị so I say ebe nwere eze na mba kwa omenala Igbo adịghị sebedo nwa anwụ so ụmụ ndị na-eme ihe a anyị wetu aka ebe a ụzọ adịrị ebe a ọwụghị omenala Igbo anyị ụlọ ahụgọnụ ka anyị si wee na-eweta nya bụ ihe na njedebe taa ịhụgọnụ ọtụtụ ihe ndị be anyị ga-amụta na nya bụ ihe biko ọ bụ na ị naghị ele Ugwumba ma ọ bụ na ị nwere onye na-anaghị ele Ugwumba ka ọ tụrụ onye ahụ gụọ n'onwe ihe dị iche ihe pụrụ iche a na-eme na Ugwumba Ugwumba bụ ebe ịbịa ịya pụta ịmata ihe gbasatara omenala ndị Igbo ma o kwere aka ma o kweghị aka ị ga-amụta ya ịmụtakwa ya ejiri na-eme gịnị ị na-emekọ na-etigwo ọ dị mma ka otu agaghị esi ejedebe ya biko ndị be anyị Okwu Igwe ejenga